Ozi a mere ka anyị mata na ndị oshi ezuola ihe ndị agbakwunyere n'elu akwa mmiri River Niger. Ihe ndị omekome a zuru ka a na-akpọ n'onu ndị iti extension joint walk away on axis 330 of the bridge. Gọọmenti etiti ezitego ndị uwe ojii ga na-echezi ebe ahụ nche ka ọzọ ghara imekwa. Ogbu onye akpa ntị wee na-agwazi ndị niile na-aga n'elu akwa mmiri River Niger ka ha were nwayọọ ma na-akwụ ụgbọala ha n'elu ya wụ mmiri ruo mgbe a ga-edoghachikwa ihe niile ha zuru ebe ahụ. Imirikiti ụmụ akwụkwọ Naịjirịa bụ ndị bịara ịgụ akwụkwọ na mba United Kingdom na-atazi nnukwu ahụhụ n'ihi ihe isi ike dakwasara ha banyere ego naira nke onye isi ala anyị Tinubu belatara ọnụ ahịa ya. Nke a mere na ọnụ ego ụgwọ akwụkwọ ha na-akwụ naziri n'elu ọjị. Ha gazi na-akwụ pasentị 60 n'elu ihe nke ha na-akwụbu. Nnukwute onye otiegwu a na-akpọ Burna Boy ga-ama aka na onye kacha eti egwu nke ga-adị n'etiti ya onwe ya nakwa Kiss Daniel, Rema, Osled nakwa mmadụ abụọ ndị ọzọ. Ntụziaka nke a ga-eme ga-agọchipụta mbenabọ nke nwoke n'ebe ndị na-akụ egwu nọ. Onye ga-eturu ugo mmeri enweta ihe nrite nke a na-akpọ Song Award n'onu ndị iti. Ọ bụkwazi ndị Headies bụ ihe na-ahazi ya bụ ihe. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata. Echefukwana ibinyere anyị aka gị n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ na ibi aka na ya, kama ọ ga na-echetara gị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị bụrụ ndị izizi ga-afụ ihe anyị wepụtara. Udo dịrị unu.